Chineke ekele dịrị gị onye mere ka anyị dị ndụ n'ụbọchị taa, pụta n'elu akwa ndị anyị dị iche iche na ahụ isi ike. Imeela Chineke bi n'eluigwe, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. Abụ m bụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja, onye nkụzi asụsụ na omenala Igbo. Mgbe ọbụla ị na-agbagharị na-etinye aka na ihe megidere iwu, ebukwere ahịa ntụ ị na-ebu, ebukwere wii ị na-ebu, ebukwere ahịa mkpụrụ ọgwụ nke oge ya gafere agafe ị na-ebu, arụkwara mkpụrụ ọgwụ n'ihi na ịmaghị arụ. Ị na-eji ihe eji ede ihe nke ndị bekee na-akpọ chọkụ akpụrụ anya ọgwụ. Ndị gọọmenti asị onye ọbụla mere ihe dị otu a na ọ dara iwu. Gị nwa na-eme ihe maara na ahụike ndị mmadụ dị mkpa, mana ị na-eme ihe ga-eme ka ndụ mmadụ bee mkpirimkpi. Ihe niile na-megidere iwu ị na-eme ya. Ị na-edina nwunye mmadụ, na-adakpo ụmụaka, ị na-adakpo ndị mmadụ n'ike. Ihe niile ị na-eme ọ bụ ihe iwu gọọmenti megidere, ọ bụ ihe ala sọ, mana ị na-eme ya na-ekwete na ị na-eme ya na ọ na-adaba, ọ na-agara gị. Ihe niile ị na-eme ọ na-agara gị, mana marakwa, bụrụkwa n'obi n'otu ụbọchị iwu nwere aka ogologo. Iwu Naịjirịa nwere aka ogologo. Ebe ọbụla ị nọ, ọ ga-esetịpụ aka jide gị, ya ejide gị, ị ga-atakwa ahụhụ ya. Mgbe ị ga-ata ahụhụ ya, onwe onye gị na ya ga-eso wee taa ya. Aga m anọkwa na-ele anya, maka na ọnwa agụ ka m wụ. Aga m anọ, onweghị ihe ga-eme m, onweghị ihe ga-eme mụ na ezinụlọ m, maka na onye na-emeghị ihe ọjọọ, onye na-etighị aka na ihe ọjọọ, onweghị ihe na-eme ya. Onye na-emeghị ihe na-adịghị mma, onweghị ihe na-eme ya. Onye na-adaghị iwu obodo adịghị atụgharị chụwa ya ọsọ, maka na ọ bụ onye mere ihe ala sọ ka ala na-achọ. Ọ bụ ya bụ onye ala na-achụgide jide wee nye ntaramahụhụ were onye ahụ. Ọ bụ ya bụ ihe m na-ekwu n'ụbọchị taa. Ihe ọbụla mmadụ na-eme ya kpachapụ anya. Anyị nọ na ezigbo ntaramahụhụ n'ala anyị bụ Naịjirịa, mana anyị agaghị eji na anyị nọ na ntaramahụhụ hapụ mbọ anyị na-agba iji nyere onwe anyị aka. Anyị agaghị eji na anyị nọ na ntaramahụhụ tinye aka na ihe ọjọọ dị iche iche ka anyị wee nweta ego, ka anyị wee nwee ihe anyị ga-eri. Ihe dị otu a ekwesịghị, maka na ihe ọjọọ ọbụla mmadụ tinyere aka n'ime ya, ihe ga-esochi ya bụ gịnị? Ntaramahụhụ ya. Maka na ihe ọjọọ ọbụla mmadụ tinyere aka n'ime ya, ikpe ọmụma ga-ama onye ahụ. Ikpe ọmụma ahụ bụ aka ogologo nke iwu. Aka ogologo na-ejide ndị dara iwu ga-achụ onye asetịpụ aka wee mee gịnị? Wee jide onye ahụ ebe ọ nọ, wee nye ya ntaramahụhụ ruru ya. Ọ bụ ihe a ga-emerịrị. O nwere ike mmadụ a na-eme ihe ahụ, na-eme ihe ala sọ, eme ihe obodo sọ, eme ihe ala Naịjirịa sọ, na-emegasị ihe niile dị iche iche, ọ na-agara ya. Mana mbọchị aka ogologo iwu nke ala anyị bụ Naịjirịa ga-esetịpụ aka jide onye ahụ, ọ bụrụ na mma kwara onye ahụ nọrọ n'akwa, nọrọ na mwute. Mana ọ bụ ihe onye ahụ tinyere onwe ya n'ime. Ihe mmadụ tinyere onwe ya n'ime, ọ bara uru onye ahụ ibere akwa, maka na o ji aka gbuo onwe ya. Ọ bụrụ ya nọ ya n'isi, ihe mmadụ metere na-eso ya. Ị gaghị eme ị na-arụ ọrụ na Julius Berger, ebe na John Holt bịa kwụ ụgwọ. Agaghịkwa na-eme ịga na Julius Berger gaa gwuo wayo, bụrụ ego ndị mmadụ, abịa jide onye nọ na John Holt na ya ga-ata ahụ ya. Ọ bụ ihe onye metara, o were isi eburu. Ihe onye na-amaghị adịghị ama ya. Iwu, aka ogologo iwu adịghị asetịpụ aka jide onye na-enweghị iwu ọ dara, maka na osimiri anọkọtaghị rie onye ọ na-ahụ ọkwụ ya anya. Ị nọrọ onwe gị, nsogbu agaghị abịakwute gị. Ma ị bụghị ntụ, ị bụghị wii, ịdakpo ndị mmadụ n'ike, ị buru gị ego ebe ị na-arụ ọrụ, ị gaghị ohi, ịchịkpọghị ụlọ akụ, iri gị ego na-abụghị nke gị, ị gbagbughị mmadụ. Aka ogologo iwu nke ala Naịjirịa
na nke ala ịzọkwasịrị ụkwụ ya agaghị achọ gị jide gị, maka na onye si lekwa ebe m nọ asị lekwa ebe ọ nọ. Ihe na-amaghị isi ya agaghị eri gị, ihe na-ahụ gị ekwesịghị ịhụ gị. Mana itinye aka na mpụ na aghụghọ na arụrụ ala, ihe ọbụla bụ ihe ọjọọ ị maara ka esi eme, aka gị dị na ya. Egbuo mmadụ, iso na ya. Ebuo ego n'ụlọ akụ, iso na ya. Akpa nkata iji buo ego maọbụ iji mee ka otu ihe maọbụ ihe ọzọ iwu na-akwadoghị ka o mee, iso n'ime ya. Kwuo maka iri ego n'ụlọ ọrụ ebe ị na-arụ ọrụ, ka esi akpa nkata buru ego ahụ wee gbafuo, iso n'ime ya. Ihe niile bụ arụrụ ala, aghụghọ, ohi na ama, aka gị nọ ya. Aka gị nọ na nke omenala, aka gị nọ na nke bekee. Kedu mgbe ị ga-emegide ihe a ruo? Iche na onweghị otu ụbọchị ọ ga-emeghe ruo aka ogologo iwu ejide gị? O nwere ike ọtụtụ ụbọchị aga, aka ogologo iwu Naijiria agaghị ejide gị, mana ụbọchị ọ ga-ejide gị, ọ ga-esetịpụ aka mee gịnị? Jide gị. O jide gị, ị gaghị agbanahụ ya. Ọkwa gị ga-ata ntaramahụhụ ya. Ndị na-abịa ile gị ebe eji gị, onye lechaa ome gịnị? Ọ tụgharịa lawa n'ebe ya. O nwebeghị onye garuru ebe eji mmadụ n'ụlọ nga ọsị onye ahụ pụta ka m soro gị bata ebe a. N'agbanyeghị ka onye ahụ si wee hụ gị n'anya, sọọsọ gị ga-aga dị ka ili ozu. O nweghị onye a na-eme ya nwụọ, emepe ili ozu ya, nwunye ya esoro ya nakpuru, di ya esoro lakpu, nne ya maọbụ nna ya maọbụ nwanne ya esoro lakpuru n'ime ili ahụ. Adịghị eme ya eme. Ị ga-ahụkwa nke be elu be ala ka ya na-eso gị na ya na-anakpu n'ime ili maọbụ n'ime akpati. Imebe akpati si adakpuo, ọ gaghịzi ha adakpu. Ọ bụrụ ili si ngwa makpuo n'ili ka ekpochigide gị aja gị na ozu, mba. Ịhụ na niile awụ amansi, American kọmansi ka mmadụ na-eme ihe. Sọsọ onye ahụ nwụrụ anwụ na-aga. Otu a ka ọ dị na iwu. Imebi iwu, sọsọ gị ka iwu maara, sọsọ gị ka iwu ga-achụ, sọsọ gị ka iwu ga-ejide, sọsọ gị ga-ata ahụhụ iwu na-enye onye mebiri ya. Ọ bụrụ nsọ ala, ime ya, ala achụgharịwa gị maka ala jide gị, ọ hazie gị ka esi ahazi onye merụrụ ala. Ọ bụrụ nke gọọmenti, aka ogologo iwu ya ọ na-eso ebe ọbụla ị nọ. Ọ gbatịa, o mee gịnị? Okote gị. Ma o kote gị n'olu, okote gị n'aka. Ebe ọbụla ọwụ maọbụ na ntị, ọ dọta gị na ntị, dọchie gị azụ. Ị bịa were ihe ị ghọrọ, ị bịa kụrọ mkpụrụ ihe ị kụrụ, maka na ị gaghị akụcha mkpụrụ. Ọ dịghị mma ịkụcha mkpụrụ ịhapụ ya na ebe ọ na-ekọ mkpụrụ. Inwe olileanya na mkpụrụ ahụ ị kụrụ na ị ga-aghọta ya rie. Ịkụkwa mkpụrụ ọjọọ, ị ga-echekwa ka ị ghọrọ ya rie, maka na oge agaghị na mgbe ọ bụ onye mee ihe ọjọọ asị na a na-eji ajọ omume ndị bụ nne na nna eleta ụmụ. Nke ugbu a bụ ihe onye metere n'isi ya. Ime ihe ọjọọ, ejide gị, enye gị ntaramahụhụ ruru gị. Ya bụrụ ọnwụ, isowe. Ya bụrụ ịnọ n'ụlọ nga ọtụtụ arọ, nke ahụ ka ị ga-eme. O nweghị onye ga-atara gị ahụhụ ya. Ya mere, ihe ọ bụla ị na-eme, kpachapụ anya. Ejikwere na ihe siri ike ije tinye aka na ihe ọjọọ. Iwu amaghị maka nke ahụ, maka na ọ bụghị ọtụtụ ndị mmadụ ka ihe na-agara ọfụma. Ọtụtụ ndị mmadụ, o nwere ndị ihe na-esi ike karịa ka ọ na-esiri gị, mana ha etinye ha aka na ihe ọjọọ. Ha nọkwa agba mbọ na-ahụ ihe ha na-eri, na-ayọ Chineke ka o nyere ha aka. Nke gị agaghị adị iche. Ị gaghị apụta ụwa bịa ihe ọzọ, bịa ihe ibe gị na-abịaghị. Ị kwesịrị ịgbasoro ụkpụrụ esi eme ihe ka ọ dịrị gị mma, dịrị ndị gị na ha nọ mma, ka ọ ghara ịbụ na ikote echi ebe anya onye ga-agatara gị ahụ ya. Ya mere o ji dị mkpa ka ihe onye na-eme ka o lezie anya. Ejikwa ntaramahụhụ n'ugbu a, ejikwana maka ihe isi ike n'ugbu a wee tinye aka na ihe ọjọọ. Maka nke ọ bụla ị kotere, o nweghị ihe dị ka ọ maka ihe a mere m ji wee mee ya. Iwu ala, aka ogologo iwu ala anaghị ege ntị maka nke ahụ. Maka gịnị? Ihe onye metara were isi eburu. Nwa gị agaghị atara gị ahụhụ ihe imetara. Nne gị agaghị atara gị ahụhụ ihe imetara. Nna gị agaghị atara gị ahụhụ ihe imetara. Ọ bụ nke ọbụla ị metara, iche aka buru ya. Mkpụrụ ọbụla ị kụrụ, iche aka ghọrọ ya. Ọ bụ otu aka o si. Ngwanụ, ọ ga-adịra anyị mma na Eke na Orie na Afọ na Nkwọ. Ihe ọbụla bụ ihe ọma anyị na-achọ, Chineke ga-enye anyị ya, mana ka anyị kwụọ aka ya ọtọ. Onye nwekwana ihe na-abụghị nke ya. Chineke gọzie niile, ka anyị niile bụ ndị nụrụ okwu a.
ka anyị wetinye ya n'ọrụ, ọ ga-adịrị anyị mma. Ngwanụ ka emesịanụ. Ndewonu, daalụkwanụ.